sempe amuru nwa bịa agba egwu nwa amuru nwa bịa agba egwu nwa chei amuru nwa ga-erugbu nwa na nka zero amuru nwa ga-erugbu nwa na nka ezi nne bịa gbarụ m egwu afọ mụrụ ezi pụta n'ụlọ ọgba egwu amuru nwa ga-erugbu nwa na nka zere amuru nwa ga-erugbu nwa na nka yo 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 nne bi fọma oyo yo baba nu begwu oyo le mado chief Mrs. Alice duru mata isi no fo swama onye nwere nne biko lete nne anya akana ibu nwa n'afọ na ime ose shikakwa Chief Mrs. Alice duru nwata ae nne dị ogbu ọnụ afọ mụrụ amechi di ihe dị amezi amacheghị ma mụsị m tieru gị egwu ọma icheta ụbọchị amụrụ gị ezi nna ofosu amaghị nna ofe ezi amaghị ezi nne m oge adịrị gị mma oyoyo nne n'ịgbaliwo alisi nne m ihe okoko as we celebrate your birthday today yeah. As you turn 93 today, we join the host of heaven to celebrate you, the faithfulness of God upon your life. Akanaka Chineke dịkwa n'isi gị Chifu Chinyere nwa gị si n'ịgadie ịmana Chioma si mụ kele gị n'ụwa Ngozi nwa gị si gị ma nụrụ ya egwu Chijioke si na ọ ga-adịrị gị mma Babara si na enwero nne dịka gị Ukachi si ọ dịka gị akọkwala Ọmụnna si n'ịgadị Chifu Gozie nwa gị si gị mewe nga Ọ si na itere aka nri ya etere aka ekpe itere ga iru ya etere ga azụ agadi nwanyị ada aka nka na-egbu ọmara agba ọ mụrụ nwa ga-eruru nwa na iyo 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 ọ mụrụ nwa ga-eruru nwa na sebe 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 sebe